Good evening, sir. Hey, listen. Hey, liar. Hey, listen. Liar. If you come here to play with me, get back to them. Me get me paya ga ma gwa get boy up we liar na idim we but me haya ga. Good evening, sir. Well, Paka did she give me cigar, turn that touch. And therefore, 22. it is 22 Bianga can make interview. Eh? Okay, come, Joa. Sir? Play here. Ranka, onye can get that kind of look. You can't remember. Remove that thing and atom that touch here. Atom that touch here. If you can be touch me, put together a Muna go make a business. And when a business, I sent a message 4 days ago. You reply, you know. He sent them a message in agreement. Check any and I'm check a ginjig. A lay message is sent them Kumienga. Ima oge aya hoge na WhatsApp na platform. Ana ajuka merekwando. And send the first message. He said the second one last week. Exam na choose onye mmeje nweta number gị ka mmakwa mere kwa mma. Oiji marande we go fan for checking on me na. Emechi check ị ga-ahụ ya there. Balleri check on me na ezigbo mmadụ na. Ezigbo mmadụ. E bere interview. Abia interview. Okay, lube nwanyị. Alụba m. Okay, gonna check carry on me. Come on, check them. I told that touch here. If you are not serious, you go down for I watch into that. Lanya. Oya katratanya me panya ga. If you are not here, listen, I'm not joking here. I'm not joking here. Bishop, you book the glasses, can't book when can now hook on the gamma. Damn you. Imran is brugege half a long way. Man is brugege to she don't Berehonya. Berehonya. Aha. Felade. Ahi bogi. Ignatius. The code Yahi Saga. Egara Zamani ignition. Egara Zamani ignition no moto. I hegara Zama. The code Yahan Nagel, collect back with a long way. Ranga Zagrami Ignatus. Ignatus Sonia. On your women. The way phone to your Tagala. Come on, how let me back up and you have to do. Ngadi room a wagon interview. The way phone na get billion to get lazo on your catratanya. The quote today. Zagay Ignatus. First say Bamunaga Chabatanga. First say Bamunaga Chabatanga. Zagay Ignatus. Wapaka up again. And one hose it rakanapa. One hose you what I can bear him napa. The Wakaga straight. The Wakaga straight. Like Ignatus. To Wakaga straight. You turn your neighbor Moody na buy you before you may travel. The Wakaga straight. Kuslata to Kugelazo. Kuslata to Kugelazo. Oh, the mother, when you in one year ago, but I get to women. Oh, the mother is a Ignatus. E the we who got on straight, con bon vita. The we who got on straight. Each and day, mad vati milo. Ya would have fun, okay?
and will be you wear white stockings. He black, he wear white stockings. Get the endo. If we got big fish, I told that touch here. Lay honey attack, no go to lay you. Hold that your phone for hand. Hold on for hand here. Hold on for hand. Wabingo. Hold on. Money and I no go to lay you. Ango. Will you who got hello to our straight? Wabingo. That is a regulatus. If you sit up, Ibranga go you realization, please. About Tago Kono, you can never make reggae frozen chicken. Go body stand here. I know about the Mississauga. Kushok we can now, Waka when I catratanya. Kushok we can now. Hello, body stand here. I'm from Canada. No, Canada. No, Canada. He suckers a white. He beg just not get into. Ghana Montreal na. He need a way to run Bula village and Elichimo one nature. Oh, white, no. Kega Babru suckers a white here. No, Canada. No, not Chagago proper. Atenga. Ilola wine. Hold on. It therefore 38. 38, you got me bubuta. It is 38. Gay you tag at the woke. I got the woke quarala trocumbo. 38. Oh, you shake. He shake. You didn't who quake his up by horn. He shake. You want your bed? I'm on your states. A bed Nemo. Be told. A bed and be told. A chetacham, my name, I'm not be told. It's a heavy she. And ye could get cookie jetty. As long as my motherless baby's home. Anama Laulo. Am I Ben Naga? I'm a champion. Then you, shame to you, about Ben Naga. Zagi Ginetusu. Now, and I'm not my crab or waha. Zagi Ginetusu. Am I Ben Naga? Let Bushy say with Tabaros of my boy. Zagi Ginetusu. Okay, sit up, give Yanga Bear the last Arab. Nama me really pigeon before. Mahon Ben Naga. Okay, the Kaga. Let her talk of Fabamanagin. Let her talk of Pomereg. It's on Yamana on our wall. Igina. Bishop, good evening. Good evening. Mega funky head na. Get regularly. What I can play by head to check out my uncle. Branga Bia, get this up again heaven. This up again heaven. I cannot guess you walk or Branga Bia with a cloud with a sagamga. I cannot guess you walk or on your kele. Lord, you got a kele. Good evening, no. Thank you. Yamboge Bianga. Okay, man, how will I make a bag of got the room a wagon interview. It therefore 22. it is 22. It better for interviewing. You only be with Amo. Sir? He really were Amo, they were on forever and ever. It really. Magan and Power, dear.
Mba. Okay. Tamu akumala gi wera mo. Igara ụlọ akwụkwọ mahadum. Mba. Ị gaghị ụlọ akwụkwọ ma gịnị ka ị na-arụ? M na-akpa isi. Unu niile ọ bụ naanị isi ka unu ga-akpaga. Gaa na my video ga hụ nwatakịrị gara mụọ architecture na school ya mụta ka esi ese ihe. Bịara nga ịkpaga isi. Onye ọbụla woche ikpa isi. Ndị okegburu onwe ha n'isi. Ndị salon ndị asha. Ịkpaga isi. Bịara nga dị 22 amụghị na dọmara onwe gị wholesale. Ọkọnka amụ zadum. Bịara nga dị 22 amụghị na dọmara onwe. Nnụgọcha nọ n'akụ gbalaga aka na otele na ntị Chineke agbaghị ọkụ. Bịara nga bụ ihe. Mpa gị na mma gị ọ dị ndụ? Mpa m anwụgo. Ewu nne m bụ nna. Gwa m reason iji chọọ ka m mee gị interview gị. Achọrọ m ka ime m interview. What is it? Sir? What is it? Gịnị wụ di sị ka m sa? What is it? Enwere. Gịnị wụ di? What is a husband or ọkọnka? Okay. Ele ihe wụ di? Di bụ onye gị na ya ga-ebi forever. Onye lọvọ gị. Ọ ya wụ di. Ịlụ di na ka ihe ga-eji enyere di gị aka ka unu niile bikọta together wee fọdụ. Enwere m aka ọrụ na m ga na-arụ ọrụ m. Ya wụ ekpe isi. Kedu isi na nọrọ na Enugu steeti. Ọwọ gị so gị ọkụkọ abịaghị nga. Mba, o bi na ya ada anyị. Onye bagidere ya o ji etinye ihe oti. Amara. Ya dowe fon a n'ala gị bilie ọtọ gị ele azụ. Bishop. Ibera nga ime interview ke gbere maka n'ukwu ya awara ya adịghị. Remove that your shekeleke hand. Nwa bingo. Lazo. Pano. Ya were phone. Aha. Chidimma. Chidimonye. Boniface. Emala nri eshi. Sa? Emala nri eshi. Gị na onye bi? Mụ na nwanne m nwoke. Ọ bụrụ ohi ọ dị na family unu? Mba o. O nwere onye ara nọ n'ezinụlọ nne gị na nna gị? Mba. Gị na nwoke ọ lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba o. Gị na nwaanyị ibe gị ọ lụọla ọgụ n'ime ahịa mbụ? Mba. Ahụ gị ọ na-eshi ushi? Mba. Ọnụ gị ọ na-eshi ushi? Mba. Ma ahụ eze gị? Sa? Ma ahụ eze gị? Listen, think I play here. Get out of this place. You be a yard. Get out of this place. Come on, get out of this.